nwanne ị naanị ife onyonyo a na ị ga-afụ Ndị Igbo nwụrụ Igbo ji kpọọ akpọ sie ike. Ị ga-afụ ihe dịka ọna, fụ ihe dịka ji, fụ abacha, fụ ma ede na enwefu ihe ndị ọzọ si mana anyị ka anyị wetara onye nwe obere oge. Enwere ka a na-akpọ adụ, many things Igbo nwere ya bụ Igbo dịsi Igbo akpọ mana anyị abụsigo ha ncha. Fesizie salad, indomie akpatara ana Igbo niile na-abụsa ọya onye ọbụla na-aya ọsa because na ndị Igbo niile enwezi nke a na-erikebe. Anyị na-eme oyibo chefuo na weda anyị na weda ndị ọcha bụrụ ofu ihe. Ndị ọcha weda ha dị cool, ha rigoro chemical too much, system weda ha nabata ya. Mana weda anyị bụ ọkụ mmụọ ka anyị nọ. Anyị niile na-eri ezigbo nri, akpọkọ chemical anyị ekpokwuo n'afọ wute ọkụ mmụọ anyị nọ. Ọ ya karịa ebe niile. Biko ọ bụrụ na ị na-awọchị ihe onyonyo a, enwe Ndị Igbo ịma ị na-eribu like ị ga na-erizi, ga-etiki ya sendere anyị meseji anyị nwa ka esi eru gị aka. Ọkwa na ụmụ ihe a ka anyị kwesịrị na-amụgosi ụmụ anyị. Ọ bụ ị na-ebukọ kemikal na-ebunyefa mgbe ọbụla na-agba na-eje ụlọ ọgwụ. Mgbe gboo a na-eri ụdị nri a, ọ na-esi ike ịfụ mmadụ aya ahụ ya nwụfụ taba gị tasịa gị irio nri ọbịa nochie bikos ụmụ nri niile a bụ nri kara aka. Mgbe gboo na-abụ mụ na nne m mma m soro jee ọrụ, o nwere ọrụ a ga-agha arụ taa sị na-arụghị ya dịsie na ọ hapụ ya ka na aka kịta ụdịrị ife adịrọzi. Ihe niile anyị na-eri na-abụ kemikal even ma green ị na-eri si na vegetable kemikal bikos ha nche niile kemikal ka eji arụpụta ya every week ọ na-apụta. Ma azụ nwaanyị ma eji na nwaanyị si na ị na-ata ha nche niile kemikal. Biko na ihe onyonyo a ka efu ihe anyị hapụrụ